Ndị be anyị ndewo kwakwakwakwakwakwanụ. Anyị abatala na ngalaba nke atọ Ije Amalinze Jere n'ogbe ndị Igbo dị na Staunton, Virginia, USA. Ugbu a unu amarala na ka asụsụ Igbo si wee hibe isi ugbu a na ihe gbasara mwelite ya abụghị ihe a na-ekwucha n'otu ụbọchị, ọ bụghị ọkụ a na-agbasa ụkwụ anya. Asụsụ Igbo alajiwelachi, ya bụ ọnya awarubela n'isi ọkpa. Mana ugbu a anyị nwere onye bụ onowu nwa nnukwu bụ ide ji asụsụ Igbo. Muhammad ya bụ Okankunzi Pita Ejiofor. Biko ka anyị kere na ihe o nwere gwa anyị. Nna anyị ndewo. Ndewo. Biko abụ m Amalinze Jere Azị. Ana m eme ihe gbasara iwulite omenala n'asụsụ Igbo. Ndewo. Biko gwana m ọgịdị bụ aha gị? Aha m bụ Pita Ejiofor. Mana ịkpọchalụ ya n'isi ọ bụrụ Professor Pita Ejiofor. Professor Pita Ejiofor, ị na-akụzi na mahadum? Akụzisigo m n'ezuzu ike nka. Ebe ikpeazụ m lụrụ ọrụ na mahadum mgbe m lụrụ Vice Chancellor mahadum Nnamdi Azikiwe dị n'Awka Federal University. Alụrụ m Vice Chancellor ebe a lụrụ ya afọ 2003. Ebido 2008. Ebido 1998 kwụsị 2003 afọ ise wee nazi ezu ike nka. Nna biko, kedu ihe ị bịara ime na Virginia? Ọ bụ ndị Igbo, ndị kọmiti Igbo steeti nọ n'Amerika na-eme nnukwu ọgbakọ ihe gbasara asụsụ na omenala Igbo. Ofe akpọrọ m na Nigeria ka m bi, ebiro na Amerika. Ọ bụ ya bụ ihe butere gị ebe a? Ọ ya butere m ebe a, mana eziokwu niile dị ya na-ebu na ife dịka ofu ọnwa taa na bụ na June 30th ka m bịara ebe ada m bi ya na di ya bi na Boston. Ọ Boston ka m siziri nwanne ụnyaahụ wee bịara ebe a, mana ebe m bi ebi bụ na Nigeria. Ị na-ekwu ya bụ na ọkpa mmụọ na Igbo adabago? Ịsụkwa ya. Ndewo na biko, kedu ka isi wee hụ ihe gbasara iwulite asụsụ na omenala Igbo? Ị na-anya obodo anyị bụ Nigeria chepụtara asụsụ ịtọ, asụsụ ndị Nigeria si na asụsụ ndị gọọmenti etiti ga na-akwado. Asụsụ na Nigeria dị opekata mpe 250, ya 250 asụsụ dị iche iche. Mana ime efe nche niile gọọmenti etiti wepụtara ịtọ wee tinyere oyibo. Kedu ịtọ a? Bekee ya bụ oyibo, Hausa, Igbo na Yoruba. Ọfa asụsụ gọọmenti si a ga-eji na-alụ ọrụ. Ma n'ezie anya dịka okenye wee fụ ife m wutere m nnukwu maka asụsụ anyị. Fụ na ndị ugwu na-akwalite nkefa, fụ na Yoruba na-akwalite nkefa na-eto, a na-asụ ya n'ụwa niile. Ije na Nollywood unu nọ, ife na ndị Igbo so na ndị isi Nollywood. Ọ bụ ndị Igbo bido Nollywood 1992. Mana kịtazi ndị Igbo na-emezi ife ejije na Nollywood. Ndị Igbo ejirozi Igbo eme ife ejije. Etu a ka asụsụ anyị si bịa na-anwụ n'ike ebe ọ bụla. Ọ ife ngwalịfe ụnyaa gosifa nke m mere, wepụta ife gosifa afụfa n'anya na ọ bụ eziokwu. Ya bụ ihe wetara m ebe a ofe akpọrọ ka m gwafe okwu maka ajọ ọnọdụ asụsụ Igbo na ife a ga-eme maka ya. Nsogbu ọnọdụ asụsụ Igbo nọ kịta adịrọ mma. Mmadụ ga-agwa onwe eziokwu. Onye agwara eziokwu, onye zoo ya ọya ezoo ya. Asụsụ Igbo adịrọ mma. Ife ngwarafa bụ na ife nkọrọfa bụ etu o si eme asụsụ Hausa, Igbo na Yoruba na mmelefe ọbara ụnyaa na-enefe ahụ. O nwere ife njide nefe ahụ. Ndị be anyị niile bịara ebe a wee kweta na nsogbu dị n'asụsụ Igbo. Ka amara ife a ga-eme ya. Ya bụ na ihe na-ekwu bụ na
Ndị kwuru na ndị Yoruba na ndị Hausa na-awụnite asụsụ nke fa. Igwe na-asịsị ndị Igbo na ozu na-amaghị akpọ ogene ya lere egbe anya n'ọdụ. Ọkwa ya? Ikwutara ya ikwukarị etu si kwu ya daalụ ikwutakwa ya. Nna daalụ nna. Ndị be anyị unu anụgo n'ihe o kwuru. Onye gburu n'iko anya aghọtaghị, a ga-arụpịazi ya anya. Ka anyị gekwanụ ntị na oke ekwuchabeghị. Mana ọ bụ gịnị na-akpata na asụsụ Igbo adịghị aga n'ihu? Ịma na ife na-akpata chọọ ya ikwubesi ya ịgara amụ ebe ị ga-ebido. Mana ebe m na-alụkarị aka bụ na ndị na-achị ndị Igbo, ndị chịrị ndị Igbo akpachapụrụla asụ Igbo anya. Ndị chịrị ndị Igbo akpachapụrụla asụ Igbo anya. Amadu Bello unu ụmụ okorobịa na-agụzi ya na newspaper. Abụgo m okorobịa oge Amadu Bello ka na-achị. Amadu Bello nyere iwu na Amadu Bello bụ na Hausa gbasara ebe niile. Oge ọ na-achị o nwere iwu na o nwere ebe ọbụla ọ gara na Northern Nigeria niile ahụ ọ na-achị a ga-eji okwu abụ ha Hausa wee bụ ya okwu. Ya ma nke anyị na-akpọ address of welcome. Ihe dị ya na Hausa gụọ ya na Hausa oge Amadu Bello na-achị. Mana oge nke ya ọ bụ efu ka o ji onye ebe anya na-agụrụ ya bekee. Agụọla ya address of welcome na bekee. Ọ ga-akwụkwọ onye Igbo. Amadu Bello nyere scholarship. Onye ọhụrụ na pasịla Hausa na ife a ga-emeli ya nye £2,000 oge ahụ inwe kredit na Hausa na GCE. £2,000. Kedu ihe anyị mere ndị be anyị? Ọ bụ etu asụsụ anyị si bịa wee daba. Ndị chịrị anyị bụchacha dike mana o nwere onye zuru ezu ikweghị eziokwu fa alili mpeli ihe gbasara asụsụ. Onye ka asụsụ anyị ji eda nakwa ka nke a mụ na gị nọkịta ndị Yoruba nọ nzukọ wee kwuo na onye enweghị Yoruba, onye enweghị kredit na Yoruba na GCE na o ji ha bata ụlọ akwụkwọ na dị elu na Yoruba bido n'afọ 2015. Ọtaibe nnekwu ya inwe kredit na Yoruba ihe na-abazi n'oyibo tertiary institutions bido na 2015. Nke a bụ etu e ga-esi mee ka onye ọbụla gụba Yoruba. A gwasịrị mfe ụnyaahụ ịmakwa na yunivesiti 49 49 universities na Amerịka na-akụzi Yoruba. 11 na-akụzi Hausa ma ọ bụ sọsọ ịnọ nwere ebe ya akụzi Igbo. Ụfọdụ ruo na fe nwere ndị ya agụ Igbo. Ịmakwa na gọọmenti Amerịka fọrọ ndị Igbo n'anya. Fa ji elu Igbo Village ebe a alụba village ndị ọzọ. Mana fa kamgbe 2002 wee luo tata agụọla ọbịa ya mgbe m na-enye lekchọ gụọla fa leta. Ndị Amerịka ji asị ndị Igbo ndị Naijiria mere English ha bịa ka enyefe ọlụ na Amerịka. Mana etinyere fa n'iwu na ị ga-enwe ike kụzie Hausa ma ọ bụ Yoruba. Fa etinyere Igbo maka gịnị? Ndị be anyị akpọrọ Igbo mkpa. Ya bụ na etu a ka o si anwụ ife mkpọkụrụ fe akpụrụ m ife asaa anyị eme ụnyaahụ. Mana nke m kwuchara asị na nke mbụ bụ na ndị isi anyị ga-eji afọ ndị gọvanọ na-achị anyị. Gọvanọ nsogbu ụdị na ndị tụfuru asụsụ fa atụfuru ife niile. Ụdị ego ọ sọkwara bụ nwee ọ bụrụ na asụsụ ga-efunarị gị obodo afọ abụọzi obodo. Maka na afọ obodo na afọ asụsụ na-abụ otu. Ọ ya ka iji afọ ikwuwe Igbo ị mara ọ bụ asụsụ Igbo ka ị na-ekwu ka ọ bụ agbụrụ Igbo. Ikwuwe Yoruba ihe na ma ọ bụ ndị Yoruba ka ị na-ekwu ka ọ bụ asụsụ Yoruba. Ikwuwe English England ọkwa ifugo na asụsụ na afọ obodo bụ ofu na ndị ọrụ na nke fafuela obodo afọ efu. Ọrụ ife ụlọ nwa bụ ụmụ okorobịa ga-agwaba ndị be anyị ife niile abụrọsọ ego dịkwa mkpa mana ife niile abụrọsọ ego, ife niile abụrọsọ ụlọ elu, ife niile abụrọsọ ịgba moto. Ụmụ obodo ihu ya akpọ n'inwere ngala na-ebu mmadụ. Ndị nwere asụsụ enwere ngala, ndị nwere asụsụ na-ejikọ obodo. Ile anya n'aka na Amerịka ifo ka fa na Britain si bụrụ otu. Fa na Britain bụ otu kedu ife kpatara ya na maka na fa na-abụ otu asụsụ. Unu anụgodi ya ka m hapụgodo unu
ka unu zuo ihe Okankunzi Ejiofor gwara anyị, ka unu chigharịa ya n'uche unu, ka unu wee mara ka unu ga-esi wee soo ihe gbasara asụsụ Igbo nke na-ala ala. Ka m hapụ unu ebe a maka na Odu sịrị na agba akpọkwuru ka eji amara dike. Anyị ga-ahụkwa ọzọ n'ikem nke anọ. Aka m bụkwa Amalinze Jere Azị. Ndewonu. Amalinze. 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 Amalinze.